Igbo ga-ekwentị ka ngwa n'okwu n'ime akwa n'akwa niile toro ogologo mana enwere eke nwa ya ọkwa nne Fambo Chidimma Ezeneche eji adaigbozuruoke wee malụ m abụ m otu onye n'ime ndị na-akwalite omenala asụsụ Igbo n'uju. Taa esonye m na ndị na-aza asọmpi maka Fada Pita Igbo Got Talent. Fada Pita bụ otu na-akwadokwa omenala na asụsụ Igbo. Na-agba nke atọ anụnwa bụ maka iji arụ ike akwalite omenala na asụsụ Igbo nakwazi ịkwado ụmụazị Igbo maka arụ ike. Nye na anyị fụ na nke m na-eme tata bụ ife ụdọ. Ebidogo m rei n'ime ụlọ fegide ya. Nwee fụ na ihe a abụrụ egwu achọtaba n'aka agbansị mba na m ga-akpọ agbata obi m ka abịa see m ihe onyonyo maka na nweghọzi ihe naanị m ga-eme. Biko ihe na-ekwu bụ ka ị gbaa mbọ wee kwado m tụnyelụ m na ya bụ asọmpi anụnwa ka anyị wee tụrụ ugo ma ritekwe ihe oriri dị na ya. Nwee na-ekenezi ndị otu Fada Pita Igbo Challenge maka atụmatụ nka maka ote na-arị mfedebere ụdọ ogini dị hey ugbu a ume agwụgo m ogini ume agwụgo dobo ụmụ Igbo tụnyere nụ m.